na nzọụkwụ iji wee kwalite ihe ịga n'anya n'iru ọrụ site n'inwe ezi njikọ aka n'ọrụ n'etiti ụlọọrụ agency ngalaba nakwa ministri enwere n'ime Anambra steeti. Gọvanọ Chukwuma Soludo nọ n'isi ọgbakọ ọzọ mkpụrụ ụbọchị abụọ wee nye ndị isi ọrụ nke Anambra steeti nke a bụ iji wee sonye n'ihe ndị ehiwere maka afọ 2025 ma bụrụ ọgbakọ ọzọ na-aga n'ihu n'Ọka ugbu a. Ndị bịara ya gụnyekwazịrị ndị isi oche kansụl ime obodo ga ndị kọmishọna ya na ndị isi ụlọọrụ agency ndị ọzọ. Ka anyị sonyere onye nta akụkọ anyị Ejike Abana maka akụkọ ahụ n'uju. Mmemme bụ nke nwere isiokwu ya dịka ịgbanwe otu esi emebe ihe na mbụ n'ịlụrụ ndị Anambra ọlụ ma mee ka ebumnobi akpọrọ Solution Agenda in 2025 bụrụ ihe ga-apụta ihe bụ nnọọ nke isi sekpu ntị ya bụ ineba anya n'ihe na-echere Anambra steeti aka mgba ma chọọ ụzọ a ga-esi wee memina ihe ndị ahụ. N'okwu ya n'imepe ya bụ ihe mmemme, Gọvanọ Soludo rụtụrụ aka na ebumnobi ịchịkọba ya bụ ihe mmemme bụ ka a chọpụta otu ọchịchị ya jiwere wee lụọ ọrụ ndị Anambra steeti ọrụ ya nakwazi ihe ndị ọka kwesịrị ịlụ na Anambra steeti dịka o si wee kwe ndị Anambra nkwa. Gọvanọ Soludo ga n'iru wee kwuo na ọchịchị ya ga-agbanyesi ike ịga n'iru n'ịlụ ọrụ ga-atụ ndị Anambra steeti n'anya n'ime afọ a 2025 ebe ọ lụtụziri aka na ọ ga-agbanyesi ike ịlụ ọrụ karịa ka ọ lụrụ na mbụ